Welcome to another Women and a Series with Tobo Sigwe, Igbo. Today I want to talk about 12 common Afa language. You know, there is no doubt people are beginning to have interest in Igbo culture, our ways, our customs and traditions, and I feel it's important for us to start getting accustomed, acclimatized with basic, or let me say some common Afa language. I know I've done video about Afa, but today I just want to explain some basic Afa language. But before I do that, let me kamagoli fa Afa kulu n'isi anyị ncha onu ege m onu enene my videos ka egbali fa Afa kulu mana ma da like egba Afa. So mana, before I want to explain common Afa language, kamu goda Afa kamma na ndo aya adukwo onu enene na ndo na adukwo mu emekwa ife kamma na ndo ma adukwo umu Igbo ndị ebe ono no we na ega ka ya makwu na ndo aya adukwo. Okwe ekwekwu amagba no kala tule ka na-ekwu maka na obro kala gale no kwon ka mma na ndo ndị na-ege m ntị, ndị chọrọ ịghọta Igbo ka mma na ndụ fa adụkwụ, mmụọ na-ekwukwu ekwu na-akụzi ka mma na ndụ adụkwụ, nọ ndụ ka anyị na-ekwu na ndụ isi na ndụ ka akọ. Na taa na mụ chọrọ ịkọwalfa maka afa ife Afa kwuru ife onu Afa ka ha wee ghọta, mana bife ebido nwee na-asị ka mma na ndụ adụkwụ. Okay. When you know fully, you funabo or fully, ogeli ofu or fully, ofu agale or fully. Si ogeli na abo kwa ekwota adoro mma na onwe ndị na-ebe akwa. Ogun na-ebutezi akwa a na-ebe o wee baa na agali ogeli. Ọsị maka agali ofu bụ ego na maka ego ka ha ji ebela akwa. Okay, maka agali ofu ego ka ha ji akọta wee na-ebe akwa wee na-agagharị. Nsogbu adịghọ, ana m ife unu kwuru. Ewekwu na ndị na-ege m na ha na-ebe akwa, na ụfọdụ ndị na-ege m na ha na-ebe akwa na maka ego ka ha ji ebe akwa wee na-akọta wee na-agagharị. Maka agali ofu bụ ego. Na onye ame ha ji wee na-ebe akwa. Mana njọ ọnụ ọ ya dịkwuru mfa mma. Akwa ọ ya ebikwa ebi. Akwa a na-ebe ọ ya ebikwa. Ofu otule ọkwụsị kpewe ekpele. Anyị enwe ofu atụlụkpa. Emenu dị ya. Okay. Ọtị ma ọbala atụlụkpa. Atụlụkpa ọbala. Ọkwụ maka ya? Okay. N'onye luje na aja ni ben nefa wee be ekpelen ka aja ni ben nefa wee gwu ya okwu ka ụzọ wee gele oge n'ọnya ka a na-ekwu maka na aṅụrị ya abịa mana ya ekpe ekpele ejiri ofu otule wee kpee na ekpelen ka e wee nwee otule ofu ka aṅụrị wee bata mana ọ na aja ni ben na ka ya eje na atụlụkpa ọbala na ọbala atụlụkpa ebe ụdala na-adasịsị ebe ahụ ka ya eje wee je kpee ekpele. Ọ na-anụgoro ndị onye ọ na-ege m ntị ndị na-ebe akwa ego na afọ asị guje na ije na aja ni ben na ofe mara ebe aja ni ben na ofe ịchọwa ụdala dị na public square ije ebe afọ ikpe ekpele ka ụzọ wee ghele oge na-ekpe ile ọma niile ọma ka eju na ji aga n'ugwu ije ebe afọ ikpe ekpele ikpe ekpele ka i wee nwe agụnụ ka i wee nwe aṅụrị ka i wee kwụsị ibe akwa ego. Daalụnụ ka awụ afa ka mgbaala ọnụ. Now, if you want maka basic Afa, onu Afa,
basic onu afa maka onye ona na-awu onye Igbo kwesịrị ịma o nwere some common onu afa kwesịrị ịma amahụ no mkpe basic or common, the most common onu afa. The first one, I'll try to be as quick as possible. The first one is Osenabo. Osenabo, we're going to ifa afọ n'anya. What is in the public? Osenabo is ifa afọ n'anya, is in the open. Ife ezoro ezo. Onye Igbo na-ekwu say ya pụta na Osenabo, ya gbaa na Osenabo. He's saying it should be in the open. It should come out in the open. It should be made public. You are saying it. There is no doubt about it. Now, the second one, bụ agaliofu. Agaliofu means money. Ụfọdụ na-akpụ ego Igbo, ụfọdụ na-akpụ ego Igbo, or whatever, but agaliofu basically means money. Otulose. Otulose means bad talk. Onye Igbo si uni na-ekwu otulose, o si uni na-ekwu ajọ okwu, ị na-ekwu ajọ okwu ya, saying bad talk. It is called otulose n'onu afa. Otulodi. Otulodi iwu ife buru ibu. Asị egbe na egbe wife na-ada nnukwu egbe daa onye ọ na ya ni otulodi ofu onye ada anu ụda egbe. That is otulodi. Ife du nnukwu ọ dala ụda ọ loud bang bim otulodi. Akofu buchi gị. Akofu buchi gị ekwugo m maka she have done video about she. Akofu buchi gị n'onu afa. Oracle debt, corruption. If onye Igbo sị na ọ chọrọ arakwụ, ị na-ebuteli ya orakwụ. Orakwụ nwete, na ọ na-ezele orakwụ, ọ na-ezelu corruption, ọ na-eze sale. N'onu afa, it is known as orakwụ. The other one bụgono akotule. Akotule bụ ọfọ. Asị unu iji aka otule, ni jidego aka otule, ni jidego kwa aka otule. That means ni jidego kwa ofo, you are holding a symbol of authority. Ikwu okwu dịka isi wee kwu. Etose bụ ekwu ekwucha wee ṅụ iyi. Etose nkala ịda na-egosi onye otu o si ada n'afa, ịda na-akụzili onye mana efe ahụ for initiates ka nhali egba eri hote n'ụtọ. Etose ogono okwu ekwucha ṅụ iyi. Okwu ekwucha ṅụ iyi. Etose. Akwọra means begi, your house, ebe ibi. Nyaba akwọra na akwọra gị aba n'onu afa ọ mmadụ na-ekwu okwu sị na ọ na-akwọra m. That means no na bim na begunwa. Akululu means elders, ndị ishie, ndị nwe ngwulu, ndị akululu. Ndị ote aka. Ọbalaọra means ọgwụ agwọla agwọ. Ọbalaọra means ọgwụ agwọla agwọ. Ekwu ọbalaose means nke a na-aṅụ nke eji agwọ ya. Ọbalaọra wụ nke afịkọla afịkọ, ọgwụ agwọla agwọ. Ọbalaofu bụ mmanya. Asị gị si jọọ ọbalaofu. Na-aya eji ọbalaofu wee kpe ikpe a, na-aya eji ọbalaofu wee mefe a na-achọ ime. That means na-aya eji mmanya wee mefe a na-achọ ime. Ofu oyili wee free-minded person. Ofu oyili, a free-minded person. Even this one, the so common in Igbo language, asị na-eme yeli ofu oyili dokaro. A free-minded person, a happy person. Onye ada nọ n'ụlọ. Osile ojele ebe a jee bụ si ebe a jelo nka si ebe a jee nka. The last one agwa m unu 14 nka na-emele unu na-enye unu ka unu wee mali ya ewulo ezigbo onye Igbo ekwesịrị ịma this 14 common alpha language. The last one wogono ọbalatule bụ dibia. Ọkala mmadụ ọkala mmụọ ọbalatule dibia. Inwe ajụjụ ejuo m na comment section. Thank you. I hope you will keep enjoying. Stay tuned to this channel and enjoy the beauty of Igbo culture. Thank you. If you love the video you will just watch, please like and subscribe, and also share the video. Please like, subscribe, and share this video if you love it. Thank you.